ebulukwa mmadụ elu ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke oji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kenye n'eze a eze adịghị adị Ezeana Ugochi Tubelu nwoke ọma na Oraifite ị ga-adị odinana bụ eziokwu odinana bụ ụzọ ndụ ịma na o nwere ọnụ na-eti mkpu na-asị ụmụ Igbo chegharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Ezeana Ugochi Tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Ezeana Ugochi Tubelu onye ọmanye jere mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Ezeana Ugochi Tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Ezeana Ugochi Tubelu onye ọmanye jere mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Ezeana ga-adị Ugochi Tubelu ga-adị Ugochi Tubelu tempo ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị oge eriga anyị front and back front and back aja asị gara aga rọrọ iwu Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mkpụrụ ga-adịkwa mana Ugochi Tubelu ekweghị ekwe eze anyị si n'ọma mme ọma gwụchacha ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi chukwu ọbịa ma gba gị ume ọdịnala ga-adị ka anyị dobiri ebe a abịakwana m n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa Ogbuefi Ezeana Ugochi Tubelu na-anọ n'isi ya ọ mụ na-anọ n'isi ya n'oge awa nke eziokwu anyị nọ na ya bụ oge anyị ji awa eziokwu niile agba yes oge anyị ji awa eziokwu niile agba ọ mụ nwa Ogbuefi Ezeana Ugochi Tubelu Oraifite abụ m onye isi nchụaja na Ugochi Tubelu na temple nke dị na Oraifite na Anambra steeti abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer minister ọ ngalaba anyị ji ekwubi okwu maka na enwere ike tinye okwu ọnụ every Monday and Wednesday ka anyị ji enwe nyawo administration ọ mgbe anyị ji ekwubi okwu n'isi ndị enyi anyị friends of the temple ndị nọ n'oru na ndị nọ n'Igbo and anyị gwara gị na ọrụ mmụọ anyị na-arụ na okwu anyị na-ekwubi na distance is not a barrier nwekwara ike isonyere anyị nwekwazi ike iji okwu gị wee bịa na temple sonyekwara anyị n'oge anyị na-enwe kanseling ịghọtara ya yes agwa nga akụzi n'ọta ọ bụrụ na ị nọ n'ọnọdụ na-edewere n'ọnọdụ eji eje anana enwere ike ibe na tempo ekwubi elu gị okwu yes nke ọzọzi bụ abụka m onye mgbasa ozi ọdịnala Igbo my mission is to help people live better life then n'isiokwu anyị ji bịa taa bụ gịnị ebe Igo-ofo gịnị ebe Igo-oji ihe enyi wee sị ka a na-epitie program a bụ na o nwere ọtụtụ ndị mmadụ ya bụ na-abịa na meseji na-asị Ezeana na ha mụrụ ka esi aga ọfọ na ha mụrụ ka esi eme nke ọbụla maka n'ihi na eriri ha rie ha front and back ha bụ new people n'ọdịnala so ha mụrụ ebe ha ga-ebido
maka na ihe o ji abụ ndị a na-emetụrụ nwata a na-egosi awọ a na-emetụrụ ya aka n'igba okwute bụ na awọ na okwute yiri. So maka ụdị ndị na-etu a ndị na-akụ ọta ndị eriri rie front and back, mana taa na ha echitago metụgo ha n'obi ka ha chigata back to their root, mana na ihe esi na nke onye akarịa. Maka ihe mba ka ji wepụtakwa taa ka kụzie gbasara ya ọfụma, maka na ama nnọọ onye nwa bụ the basic foundation. Ọ bụrụ na ị mara ka esi aga ọfọ, ya mmiri na ị mara ka esi ekpe ekpere, ịkpọrọ ịga ọfọ, ịkpọrọ ikpe ekpere, they mean the same thing. Ị ghọtara ya? Maka na ịga ọfọ nwere 4 cardinal division. The first division is praises. The second division is forgiveness of sin, asking for forgiveness of sin. The third division is your petitioning. The fourth petitioning is ikubioku. About iju ogu na Igbo. All now for ngaraba. Igo-ofo. Before ndanyari abia na Igbo. Ndị Igbo na-agọburi ọfọ. Ndị Igbo maburu Chukwu. Ndị Igbo na-ekpebe ekpere. Mana dịka ha si rie anyị front and back, ha na-abịa were ihe dị na be anyị jee fine tune onye claim ọnụ ọha nwa wụtara ya. Ịghọtara ya? Ma taa mma awụ ụkwụ na ala. Ịghọta na o nwere ihe dị iche na ekpere ndị etu esi aga ọfọ na ekpere ma ọ wee etu ndị ụka ọbịa si gụzie nke ha. Gịnị wee ekpere? Ekpere bụ iwelite uche anyị elu na obi anyị elu n'ebe Chukwu nọ. Is a point of trying to connect ourselves with the higher being. Na prayerless human being is powerless human being. You are not existing. Because without prayer, without a Igo-ofo, your inner power will remain inactive. Go to me anywhere. Even my fans all over the world, I want to say, all na till date in a social media. Man, in web time 5, 10, 15, 20 minutes daily for your spiritual exercise. Forget it, you are not serious. You know what I before I'm going ejepụta na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ụbọchị Monde bụ 19th. Anyị ga-achụ aja dị iche iche. So ndị sonye na anya bụ aja bụ ndị ga-enweta ihe onyonyo ebe ya bụ aja si bịara njedebe. Ichetakwa na ya na-esho ihe ọrụ na social media maka na ọ dịrọ necessary. Kaadị anyị ji kaadị Glo, anyị ji kaadị Airtel. Ọ bụrụ na netwọk ị na-use and they were a fan, then the cello at the end of the program about those cards. Remember, it's only for our fans. Don't copy it and send to another person. I buy any show quite you, Ebia. I want to get you prayer, Igo-ofo. Any need was Rema. When was in Hebrew, Adi Emoro activate that's your inner power. The only time you will connect directly with the Chigi that is Mesu and the entire universe. Now, money they get also is during the time of Igo-ofo, during the time of your prayer time. You must have time for your spiritual exercise. You must have time for your silent moment. You must have time for meditation. You must have time for time to ponder. Time of spiritual exercise, of time you will time to communicate with the forces of nature. Ọtụtụ ndị mmadụ ka mma alụgha o nwee chaatịrị m taa sị m na ya na-enwe cobweb na-eku ya. Ụfọdụ asị gị na ọ na-abụ ha na-akpụwola ha pụta n'ụtụ ha kwụsị asụ mark dị n'ahụ. Let me tell you one thing. There is some certain things you cannot stop. Ade agbata ndị nna dị n'ọsọ, ade agbakarị ha n'ọsọ.
kama na ahụ ka a na-akadoro ha. Onwelu in this world akụwago me ọfụma. Enwelu beings from the light regions. Ndị ọrụ ha bụ ịda alụ ọrụ ọma. These are the positive beings. You can call them that. When negative beings, ndị ọrụ ha bụ, that is it. You make sure that in a positive, in a negative mindset, they will give you in your own return, in your own coin. All have they are here on earth. Now, how far you will go here on earth depends solely on you. Let me tell you one thing. That does not have total solution to your problem. Like me, example, as one in charge. Ihe nwere imere gị bụ onye nchụaja bụ ịchụ aja n'isi gị to plead, call my ezumezu na mmụọ na temple, let them join me to intercede on your behalf. But the final judgment remains for the entities of powers. Na mmụọ so gị. How far I will go in winning your case and iyotara amara dependere na mmụọ so gị no, ihe so gị no, and the entire universe. Example, ọ bụrụ na mmadụ nwere problem wee jee court, you go and they hire your attorneys, they can your counsel, you can hire a son, you can hire any lawyer of your choice. Now, ọ ga-kwutere ọnụ gị na court, but that lawyer will not give you 100% assurance no you win your case. But you are going to get a good case. Not likely now you win this case because of evidence. Ojinake. Mana omenye 100% sure because of judge. You know, and the omoroka, the other side, your accusers, sikwado. You know that omoro evidence their accusers. Now, even like Kedibia, or maybe like onye nchụaja like me, control gaja. Onye nwa ga chụaja, your more because on your behalf, came in come or marrying in Koso. Mana ndị mmụọ ahụ ndị na-agbago ụgwọ ndị na-apịa agha azụ nwere ike ha enwe superior argument why aka ji need ya ka aka wapịa agha azụ for a while because of 1 or 2 or 3. Ị nwere ike mgbe ị na-abịa na be dibịa agbara gị afa ịgwara dibịa na idinere nwanne gị ịgwara ya ịgwara dibịa na idinere nwanne mmadụ asị na idinere nwunye mmadụ ịgwara dibịa na imere mpụ n'ikere ime n'imere ihe mpụ na ọtọ n'ọdị iche ịgwara dibịa na imere lesbianism ịgwara ya na iwe homo ịgwara ya even na till today they can masturbate them all those impure acts ịgwara ya those things ịgwara ya. Now dibịa on your own n'onwe nke gbasịa afa o nwere ike na-afụta negative energy dị n'ụzọ gị mana sometimes the magnitude of and the repercussion dị n'ihe imelu and ndị mmụọ back in the case that pụta na ya case say na ihe a no they have been warning you and this time around you go to jail. Ịghọtara ya ọmọrọ ka onye ya accusers kwado ọmọrọ na ya accusers akpọtara sa ya the prosecutors ọmọrọ na the prosecutors ọmọrọ na the some legal luminaries akwụna line ndị dị ready ikpe gị ikpe ọmọrọ the weight of the other thing that happened on the other side. Ihe ya dibịa ga-eme ma onye nchụaja ga-egbu ịchụ aja n'isi gị yọọ ayọ n'isi gị mana ndị ọdụ oji ọrụ ha grant that request and the petition in ya dibịa mere n'isi gị bụ the entities of powers ihe so gị mmụọ niile so put together and the accusers a ga-eweta ihe niile to the table. So how long ayịyọ onye nchụaja yọrọ n'isi gị ga-eteki before asa ekpere gị depends on ihe so gị etu ha si kwado ya na etu ya accusers si kwado maka enwere ike ekpesi ikpe
Everybody say, okay, let's say I'm a lawyer. Baptizing as your counsel. Man, a man on the other side. Yes. No one will never be bound. No, stay on the execution. Understand? Work out, but can I ever see by the judgment? Then we're 21 days for the other party. Apply for stay or stay. Or apply for stay. You have that judgment of the court cannot be applied till after 21 days. Or when 25 to 21 days, or when only age of appeal, senior equeror. Then it is a may execute here judgment in water. You know what? So, move for enable money to roll them or move for the Osinakagi. It might just food to Akagi. You know what? It might just food to Aka for your own and don't with him with the key man. He will key man with a lawyer, the fellow honorable. He they provide other evidence, case against Manuel, on receipt and one agreement. Here and never hear the information he get a lawyer. So, but then I check wabo, already able mother, but in one time for your spiritual exercise. In one time you'll give you, but in one time you'll give you kupioku, it's inactive. And believe me, you are vulnerable to every attack. Let me give you an example. This young man, who I'm saying, no, wake up web. This young man sent a message after 4. Now this morning, no detail. See, go there, your mama, cobweb work after 4. Then and open a public yard. After 4, we open a corridor, park on it, where Ghana bathroom. All the end with every possibility now, cobweb will go at that point in time. Because of what they mark let me tell you, cobweb are never active in the morning time and in the night during the cool weather. Morning time, or if you are somebody that normally needs Japan. Yes, Okuana 7, 8, cobweb, we do to what their distance. Then Haga 2 documents till early morning. So, Obodi Bonian Abatoso, Eteta, Aganozo, even the Madagabere. All the possible that cobweb they could. I will never the Madagaron, where Gadiana, Mana Oboda no Cabonabani. Cobweb, the spider on Kaleke to another one. Mana cobweb could be done at 12 o'clock in Kay till 5 during that hot time. Cobweb I don't like killing organ on Ilo. Bawa. So cobweb will call it at that time. Then I have a feeling to ask questions. But I can tell you, overall attack a cobweb would well. Even my mother, I was discussing with my mother something, even Nambochi, again, had a tonite. Like cobweb, no one hung on I was a chimney more I was a morning mass then. The Higgy Mary put this in our morning mass. A catchit they will my buy a Mihan. A catchit out in I can also in a fear. But I didn't man were likely that cobweb because in the Madagaru. I want them mother, I want a mother for your girl. I cheer for her. Cobweb can still come again. No cheer for her. But I want a cobweb with echo. So, often them mother panic too much. Some of this is in the menu, they naturally in the Hagame. And they mean nothing. Yes, they mean some of this cobweb on the man cobweb. 1, check your house. When was the last time you personally open in a happy room? Your living room, yes. Cobweb, this year, you are not serious. All those need the dirty. No more like cleanness is next to godliness. So, you can make sure that cobweb are that baby. You open and every weekend to check here for cobwebs. Cobweb, they can even room, they move for only because of the drug clean outwardly. You know that? So, they clean your house very well. They could just cobweb. Open the home on a panic here, cobweb, a panic here. Moreover, cobweb, Buruguru no get Kobiano have spiritual meaning, have sign of negativity. Yes, almost on cobweb was sign of negativity. Now you invade the spiritual arena, is very dirty. Yes, and when cobweb goes there, because when your room is filled with cobweb, you hope that are spiritually outwardly fed. They are a very clean person.
Yes, when cobweb can well spiritual meaning. Nabia. And if that cobweb will echo you, and if that cobweb is causing misfortune, downfall for you, you hope that you need the help. You hope that spiritually you are down. You hope that your inner power has not been activated. He need the spiritual exercise to activate your inner power. He activated your inner power. Those unclean energy that are below your feet. And I'm not going to put that cobweb. Cobweb will lesser energy now. You're supposed to be operating on higher energy. So cobweb can never be a trap for me. Even you, I want to develop your inner strength. If not that cobweb cannot be a hindrance to you. Cobweb cannot be a hindrance. So they can learn time for prayer. Can go where we go for the Oji. I'm only naked to okay, but you don't know for the name on the township. You won't know what. I'm on Lagos. And not Lagos, though, not Lagos or Nordi, one put a Lagos, not Lagos, home again. It is a amount case I got. That is the problem. You have already systematically disengaged yourself from your root. Manamaka, because of benefit of this year's story. Marcus, here Oji, only in a village. Febendoke and I go to what Oji. Chukwuoki Kenengi, here be his oge. Chukwuoki Kenengi, Oja put him in heading a Kenegi. Only can in the back here, I Kenegi. When you can be using that, the exact word I'm using now. Mana, he can't see the honey use if you know something similar to him. Man, you know, boils down to praises. Or such work you get and go, you can in the Sinaki. Ah, or my mamma Samasi. Only man don't eke, Manando de Camaria. Ah, Erdonenu or Granana Ponana. O Tubetina Kafa, Tubetina Kafa. Name them. Ah, onye na-esi n'ikpe ahịa bụ onye nwe ogbenye elu. Omemgbe ike bụ dibịa. Ah, onye na-eme ka odinanya dị mgbe odinanya na-adịghị. Otu udo Chukwu afa tụchaa Chukwu okike. Onye gbọgọ Chukwu okike si ya na anyị ụmụ gị ekene gị. Na ya na ụmụnne ya bịaka n'ụtụtụ tata. Dịka ụmụnne ndị bịara bịa. Ah, na ya bịa n'ụbọchị tata n'ọjị. Maka na ọ na-wee weta ọjị adụ ụkwara. Asị na-akwụ ụkwara ndị mgbe ege ntị. Ọgọcha ya ọgọcha ọfọ ahụ sị Chukwu oke na ya ekele gị. O wee kpọkuo ụmụ mmụọ niile ọgbọgochi onye owu ya kpọkuo nna ya ọ bụrụ m ga-akpọkuo m nna m enyi obi kpọkuo enwe na nwa efo eji efo isi Eze-Ana ikiri ha ndị nna nna anyị ha ndị nwụrụ anwụ na ndị furu efu na ndị inyom ha na ụmụ ọgbụ ụnụ ka nna akpọkuo onye kpọ ya kpọọ ụmụ ya kpọọ ibie akpọkuo m ndị egere na ndị adịka nta na ndị na-eje olu na-eje Igbo ndị njelu nke Chukwu ndị na-ejere Chukwu na mmadụ ozi akpọkuo m mmụọ dịbe ahịa kpọkuo m ụlasị kpọkuo ogwu kpọkuo udo kpọkuo edo kpọkuo mmụọ n'iji dị iche iche gwaje ha ma mmụọ ikwu nne m kpọọ ha nche niile kpọje akpọọ m ndị ichie nwoke na ndị ichie nwaanyị akpọọ m ụmụ mmụọ niile mkpọkụji akpọọ m mmụọ niile dị ozi Ugochi tụrụ na tempụl si ada bịakwa n'ụbọchị taa ma chi tata bụ nkwọ n'ofe gwekwanụ na nkwọ anyị akwatakwa na anyị ihe ọma mkpuchi okwu nke ahụ enweghị ihe ha si adoo na anyị nwa akwụkwọ nwata na-asa ahụ n'afọ ana m akụziri gị etu esi aga ọfọ yes ọ bụrụ iwu na ihe use exact my words mana ihe esi na ya wee mata ebe m na-eje yes nwekwara ike use other ones dị similar yes na aga ịkpọkwa ma mmụọ be nna gị maka na ihe na-esi na nke onye akarịa imechi ihe ha si adoo n'ebe nwata na-asa ahụ n'afọ ebe ọnwụ na isi mejọ biko ha gbaala na etu azụ nọ na mmiri ga-esi ghara ịga agọ mmiri na-etu aka gị nwa nọ n'ụwa ga-esi ghara ịga agọ njọ ha gbaala gị ihe a na-akpọ nke forgiveness of sin echefuna na the first set bụ praises and the second part nọ na ya bụ ịyọ mgbaghara mmehie ebe ọnwụ na isi mejọ na gbaala
They buy at the third stage. At the third stage, you ndị nna anyị ha na-ekwu ụmụ nwa dị na-abịa na be anyị na ndụ ha ga-adị. Ụmụnne m ndị chọta m ndụ unu ga-adị. Ife ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị omekụwa were anya ha wee fụ. Asị m ihe mma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. Asị m na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. Asị m na ife na-afịa ife a nọ na ntị ka anyị anya na ọ ya eme anyị n'iru. Asị m ọmaka mere anyị. Asị m na ndụ anyị ga-adị. Na ndụ bụ ọ na-agụ onye ọ na-abịa ibie onye a na-ana nke ya na onye n'afọ. Asị m na ọmaka ga-emechara anyị niile n'otu n'otu. Ụmụ nwa di ya na anyị ha ga-ede ude. Ụmụ agbọghọbịa anyị na ndị anụ bụ ọdị na ha ga-alụ di. Ụmụ okorobịa anyị ndị akpatabere ego na ha ga-akpata ego n'ọnụ uwe ego ka anụ. Enwere yọba ihe ọma dị iche iche yọba ihe ọma dị iche yọcha. Enwe mba the last stage. The last stage a bụ ịwasị n'ọkwụ niile eji anyị ka ahụ ka a na-akpọ iji ogu ikwubi okwu n'ọkwụ niile eji anyị na ụkwụ ya eji ya na onye checha ihe ọjọọ ya eme anyị ya nwee ọdachi. Onye si na anyị ga-adị mma na onye a ga-adị mma mana onye si na ya ama adị mma na onye a ama adịnata maka iru ụwa agwụ. Egowa ụbọchị onye ọbụla sị ka anyị nwee onye anwụ ka anyị ji akwụ ya. Onye checha ihe ọjọọ ya eme anyị ya were anase mmiri. Ihe niile ị na-ekwu ka a na-akpọ iju ogu. Iju ogu o metara buru ọnya ka ị na-ajụ. Ogwu niile anyị na-agwụ ihe niile ị na-ekwuzi ndị ụka na-agba ya back to sender eziokwu. Ọ ihe niile abụ iju ogu. Ọ ikwupi okwu. Ịfụna na ịga ọfọ n'ala Igbo nwere 4 department. Ọgọchi ihe niile ọsị na ihe niile anya gọọ n'ọfọ na ọ bụkwa etu anya si ga ka ọ ga-esi wee eme na ekwe ọfọ na oshi ise. Ọgọchi adịghị oge ndị mmadụ etuwe ya afa. Ọ na ọmụma ndị mmadụ etuwe m Ogbuefi Eze-Ana Ugochi edetukwa m onye afa nke efu na enwe aṅụrị. So efu na ịga ọfọ n'ala Igbo nwere 4 department. Etu a ka ọ dị Igo-oji. Igo-oji a Ogbuefi ihe. So ịga ọfọ n'ala Igbo ijide ọjị fine. Ọgwa na ijiri ọjị ogworo mmiri ka ị gbatara na kọp. Yes. Iji pour libation. Imesịa ijide kọpụ mmiri anyị esi na nwere ọjị na ọnya batara ịga ọfọ bụrụ excuse. Iweta mmiri anyị si ndị nna nna anyị ha doo na mmiri bụ ndụ na ndụ oge adị. N'ọkwa mmiri niile enye ha mmiri ka ha kwere ghara ịkpọ ha nkụ. Na mmiri bụ ndụ na water is life. Na ha kwudoro na ndụ a ka ndụ ude ude. Na-etu mmiri si dị mkpa na ndụ mmadụ na-etu ahụ ka ife ọma ga-esi na-eme na ị ga-adịkwa mkpa na ezinụlọ gị. Were ekwubicha okwu isi ha biko ndị nna nna chi onye ụwa bịa ṅụrụ na-akpọrọ ya elevation. Nwa mmiri ka ị nwa na mmiri bụ ndụ kwụsị ya obere. Ndị ichie nekwana ya anabe nna nekwana ya ndị ntọ ndị egede na ndị mmụọ ndị nna nna ha tọrọ ntọala nekwanụ mmiri. Ihe mmụọ onye ji n'ukwu mmụọ onye tu n'ukwu ka o ji n'aka. Ọgwa nna ọjị ka ị nwere ọjị ịwapụrụ ha ọjị. Ịghọtara ya maka na o wetara ọjị wetara ndụ na ndụ nke gị ga-adịkwu. Ọgwa ndị nwere ọjị ọgwa nna họt ka ị nwere ejide họt na shọt gbapụta na shọt. Iwe gọgide ọfọ niile anyị sịga nwa tụọ nkwụ ọchị onye nwe ndekwa nkwụ etụsa na nwakpọ m. Ndị ichie na ya na nkwụ etụsa na ndị a na nekwana ya ndị egere na ndị mbụ ndị adịka nta na ndị na-eje ọrụ na-eje Igbo ndị Anjelu Okechukwu etụsa ya na mmụọ nwe tụsa ihe niile awụ etesa ka eji agụ ọfọ. Ịghọtara ya. So na-agụ ọfọ and ọ bụrụ na ị mara ka esi agụ ọfọ ị ga-enwe ike mara ka esi eme spiritual exercise. Edokwa ọjị a kịta ọjị agbara ịnọ ibe ịnọ 4 loops. Ụfọdụ ya ọjị a nwara kịta ọ gbara 4 loops ka ọ bụ. Iwe yocha Chukwu okike si ala dota na-awapụkwa ọjị a na-ekwe ya. Ngwada ọjị a nwụrụ kịta fụrụ ihe ọ gbara ama m ka ihe esi wee fịa. Ọ gbalụ ịbụa chebere ihu n'elu ịbụa akpụdoro ihu n'ala. Ihe ọ pụtara bụ ịbụa na-abụ akpụdoro ihu n'ala bụ ọjị nwaanyị. Now ihe ọ pụtara bụ na ndị elu na ndị ana kwudolu na gọnọtụ n'ihe ngọrọ n'ọfọ n'ọka ele. Dọtara ya na ya so na ya bụ ọjị anwa agọlụ ofu oke ofu nwunye. Ife apụta bụ na
na ndị ndụ ndị a na-ekwetago na ihe nyere na-ayị enye ihe mmemejọ ga ewere m ofu ọjị n'ime ndị a gbudoro egbudo tụpụ n'ala si ndị ala nekwa na ọjị yes nara ka m ebudo tụpụ ewere m ofu sicha onye ụwa m ekelekwa nga odogwu nwoke onye nze na ọzọ nekwa ọjị akpọzie m mmụọ niile m na-asụ ndị na-eji olu na-eji Igbo ihe na-emere m ihe na ihe m na-emere ihe ndị na-eso m na ndị na-eso nekwa na ọjị denụ o nwere ka fọzie ofu a onye ya atụpụ dipendịrị na onye ọgba 3 lobes ọgba 4 ọgba 5 so mara ọnụ ọgbara ịgba aka ihe esi patishọn ya ndị ya atụpụrụ ya na ofu nke a mma atakwa enwere ike werukwa etu a wepụ ile ọjị onwe ya na-akpọ ile ọjị sent ya nwa onye na-agọzi ọfụ na-amụtasị niile anwa ebe mmesi etu asị m oke nke a ntụpụchara atụ asị ha ndị mmụọ niile m na-asụ ndị enwere onye na-awapụrụ ha ọjị mmụọ niile echefuru echefu na mgburu dị iche iche ndị na-agagharị na-eme mma from the light region ekwana ya ụkpụrụ ha ịghọtara ya ego aka esite eme ya nke ọzọ na-ekwu bụ you must have time for your spiritual exercise na o wee very effective nwee particular time go na ụmụ mmụọ ji akpa nkata if you really want to recreate what is happening in your life. ịghọtara ya echefu na akụkọ akwara Jizọs ndị ụkọ bịa were ogbe ọ na-eji agbago mountain ije kpee ekpere ọ ka o gosi gị na-enwelu na ọ dị advisable inwe time iji ewezugo onwe gị n'etiti ụmụ mmadụ ije ga ọfọ akwụkwọ akụkọ maka Moses na-anọkọtakwa agbago n'elu ugwu so ọ ga-enwere time ọ ga-eji abụ ebe ife esi east bụ ọnwa anyanwụ ifesi ọnwa anyanwụ anwa ọ bụrụ oge iji ekwubi okwu n'isi gị etu anyị si wee so Igo-ofo na etu aka ihe esi mee imesie ya ebe ọ bụ ochi gị na-ezumezu na mmụọ niile so gị mmụọ niile na-emere gị ihe mmụọ niile na-eso gị mmụọ onye na-atụghị anya ekele n'aka ndị njedo nke Chukwu ndị na-agagharị na-eme mma mmụọ niile for the light region n'ọha ka ị na-akpọ ha biko na-ebi aka gị na ha nọrọ ya ha gọzie gị gọzie aka ọlụ gị gọzie ihe ọbụla ị na-eme wee na-emeta ego ka ego na-abịara gị ha nye wisdom vision and understanding ka ị wee dị ude ka ị wee pụta ihe echefuna na ihe ị yọrọ mmụọ ka ọ ga-emere gị ikwuchazie pọsụọ si ha kere ihe ụnụ chọrọ ka m mee etu ya bụ nwatakịrị ọ na-abụ ijekwu nna gị kọcharụ nna gị ihe ị chọrọ n'aka ya yọcha ya nna m na-asị anyị mee nka na achọ m nka ọkwa ịgwacha ya ihe ị chọrọ ịgba nkịtị echezi respons nna gị ọkwa eziokwu yes etu a ka ọ dị na spiritual exercise mgbe ahụ ịbịa tochaa afa kpọkuo ha wee gwa ha na-ebịa ka gị na ha nọrọ ya ka ikuku gị ha nwanwụ mmụọ kwụsịa gị ka ha fortify ya gị wee si adoo ha kwube na gị nwa nwa odibo ha niile ege ntị ha gwaghị ihe iche ha chọrọ ka ị mee ị pause for a while nwere ike ịnọ 5 minutes 10 minutes mgbe ahụ ị gbara nkịtị mgbe ahụ ị gbasiri nkịtị anwa ha nwere ike ọnwụ nọ ndị dị ka m o nwere mgbe ya nọkọta tụọ dịka asị na meseji abịawa intuitively intuition ebido lụwa ọrụ ebido gwa okwu n'ime obi ma mgbe ụfọdụ nwere ike na-anụ voice ịma na-enwe clairvoyance nwee clairaudience kwa ịma yes bido nụwa voice a ebido gwa gị ka ije eme ihe dị etu a mee ihe dị etu o nwere ike kpọrọ gị afa mmadụ sị gị onye dị etu a nweta ha message. That is the only way you activate that your inner power. You got that? Etu aki esi me. He activated that your inner power. If o man eme o nwere ike eme do nwe mgbe na o mee mgbe ụfọdụ ọ bụrụ mgbe achọ inye m nnukwu message ihe ga nwere ike ime within days. Nwe m ke nọ ebe a obere ogo mama gbuola buru. Ụlọ nwere ike igbo nwere ike igbo ụlọ maybe 3 minutes o nwere ike ọ bụrụ ihe ị nara ya na time fụ na kita lese kita awụ so time o nwere ike lese na kita awụ lese 3 am now o nwere ike ozugbo anyị wepụrụ ya na 3 am anwa na obere ụlọ eburu o nwere ike within 3:06 chetakwa gosi na nlụnwụlọ nwere lahụrụ sef lewe ebe 5 minutes
within that 5 minutes, if when you can say 2 minutes, or 3 minutes, but if trans, okay, not trans, oh yeah, they may as if not television, or very clear to you. From beginning to the end, they are got here. And no matter I can tell you that thing goes to happen within days. Because you are waiting for that trans, we hear what I go to this gross material. Makana ya not sleep. Mananlo, we hear when you get or the spiritual realm. Okay, when you take some weeks or even months before me. And yet you go see where you may something. Either to get chigarikwa, or he made something to divert it. Huh? So, mana, no here men are trans. Only go here within days. Now, when you go, Eze-Ana, I say, here, and I'm going to go no with this week for game. You know, so then I check a while ago. Try to be a powerful child of God. I pray. Odinana Igbo na-ekpebu ekpere. Miracle na-emebu. Using the name of God Almighty. Odinana Igbo. Aha Chukwu Okike. Ka anyị ji ayọ ayọ. Even nation books. You check all these stories. And they hear Tunanya di Chichembe. Mama na say that my dividing of the Red Sea. And so on and so forth. Any na abo ihe melon na ha Chukwu Okike. Even nwoke ya beta. Asi abia wo ahụ amiri Jordan ko nwere onwe. Ihe ni na hapụ na ha Chukwu Okike. Before Daniel appear, we present your personality, how created about Jesus. You know that? Man, I'm matching one. Now, how Chukwu Okike can put me here na. Wo ihe karicha, we cannot iki karicha. Only ihe obune krene no wana abose na ahia. Ihe Okike ni ne nko. Osika na akalode, osika miride. Osika ihe de, let there be light. All na ahia ko mere ihe ni na. Ya na mmadụ ezuru we mee ya. So what am I saying? Start from today. It might not be perfect. But was easy because I need develop spiritual power. We develop it's a gradual thing. I did what anya, but we must start from somewhere. When time or today morning, or I didn't want time for their spiritual development. Each other keep it off war for one day. Each other keep it all develop your spiritual power in one day. A man or get each one. They are not serious. Oh, what I grab more data, I'm not that I don't know what that or garbage data, I want you on the photo what I needed. I'm not natural person. You are not natural. Must follow the step by step to climb. And once you miss the step and want to jump step, you will get yourself injured. So in spiritual thing, it will make this a more that can offer. If you not showing child. 3 months, 4 months, if you don't have a order. 3 months, if you don't have a order. 4 months, 5 months, if you don't have now, that's the order. You don't get it. 6 months, if you don't get it. 7 months, 8 months, if you don't have it. 9 months, 10 months, what I can afford. Oh, we can have 11 months, 1 year. Which is like as I walk. You got it? It's what I want to know. Now, nature na-eji ihe na-eme within our environment wee na-ekuziri ihe na-eme na ndụ nke mmụọ. Ezeana na chọrọ i-develop your spiritual strength step by step. Ịmara ihe chọrọ obi ike mbute. Mana be warned. Onye ọ dị ọsịsọ na nwa ọsịsọ. They will not tell you. Ọgwa ndị chọrọ ka ije rie ose na abụ. Oke ose. Dịkwa ready. O nwere ike ikpu isi. At later age. Ọ bụrụ ihe aka inu na-atọ na ntị ọ na-ada na ntị ọ na-atọ n'ụtọ. Ndị niile agwa bụ ndị ma ndị dibịa ma ndị pastọs ndị niile aja eri ose gịnị bụ iri ose amoosu. Yes, ọ ha bụ ndị iri ose ori ose ahụ o nwere ike ịpụta sef ọgwa akọlọpa ntị iyi n'ukwu.
gịnị ka a na-afụ o nwere ike ije na onye nwere ya bụ ọ bụrụ onye ji eme nke ya eme ministrị mana o riri ose o nwere oke ose ebe a ozibeghị ozi jicha agha ozi etu anyị na-eti kọmputa Jizọs onye komita atụpụ a na-afụ mmụọ a na-etu ya ọ bụrụ onwere nwere solushọn ọgwụ ka ọ gwụtara ya rie amoosu o nwere ike ịpụta agwa gị na geeti ga geeti be nna gị dị gwa gị ukwu mango dị ya gwa abụọ ebe papa dị gwa gị nka o nwere solushọn onye nwere solushọn bikos ihe ọ gwụtara ụwa ọgwụ ahụ nwere ike o jiri ọgwụ amoosu ahụ wee na-agwa gị ihe ọ na-agwa gị ọ na nwere solution maka na ọ bụrụ Chukwu ọgwụ ahụ will not go and execute those your challenges mana ọ fụghị ị na-akụ aka kọmputa Jizọs o nwere solution ndị nna nna agwa gị ọ dị na dibịa ọ dị na ndị kpọrọ onwe ha pastọ onye ka ị na-amanyere elu ọ kara ọrụ mma na idevelopụ ya spiritual strength yọọ ndị gị na ha so ka ihe ị na-ekwu bụrụ ị na-ekwu ọ na-eme nke bụ eziokwu na ihe ị na-ekwu na-eme ọ bụrụ mgbe niile ka Chineke ga-aza gị ekpere enwere ndị bụ chere oge erubere o nwere ndị bụ ngwa na ọnọdụ onye a ka ga-anọ a longer time nwa ndị a bụ igbo azaghị immediately yes ọdịnala abụrụ magic ọdịnala bụ is a spirituality ga-edevelop onwe gị ka ihe onwe in ka ihe ọma bido mewere gị based on what you sow mana o nwere dibịa ọbụla nwere ike inye 100% sure na ọ bụrụ na ọrụ a na ọ ya aga 100% maka na ọ bụrụ Chukwu ịghọtara ya ihe onye dibịa ga na-ekwu bụ ma ọ bụ onye nwere onyinye amara weda ma ọ bụ dibịa ma ọ na-arụ n'ụka ma ọ na-arụ n'ụdị ọbụla bụ ka inwe success rate ka inwe 60 inwe si up to 70% success or even 60% success. You are making a wave now. In 60 to 70% success, you are doing well. Nobody would 100% or drop possible. So stop expecting odinana magic. Odinana is a spirituality. Sometimes when you hear that answer, but now it goes about the inner disposition now need to serious. More when you get onye a na-ekwu onye ị na-intercede for the serious a na-adụ onye ori dị ọdụ ojiri obi na-apị mbazi nwa ya anya ntị ibiri mgbe Jizọs bịa n'ụwa gwọrọ mmadụ niile nọ n'ụwa ịmara koro onye ya abụgoro ngworo mmadụ ọrụ gwọrọ mmadụ niile ọ bụgoro mgbe Ejike Mbaka nọ Ejike Mbaka gwọrọ mmadụ niile jere adoration ministry mmadụ niile jere adoration ministry nwere testimony echo ọkakpọ afa ndị niile na-enwe ministry nwere onye ọha niile nwere testimony 100%. Although possible because onye abụrụ God. Even God cannot grant all your requests because of there were some challenges here in well as a result of your oath of life. Almost some challenges in well bụ ọnọdụ you decided they ga-anọ nwa oge to experience it in order to pass ule in order to become a better human being after passing that condition. So every condition abụrụ ọ na-adị abụrụ ọsịsọ and maka ihe na ọ na-adị ọsịsọ ị na-apply desperation n'ihe ọ bụla ị na-eme. Then maka ihe ị na-apply desperation n'ihe ọ bụla ị na-eme, sometimes you will be misled to onye nwere ike direct gị na the wrong path. So ọ bụrụgoro na ọ dị adịna ọsịsọ, develop your inner power na-ayọ ayịyọ na-ekpe ekpere. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị nwetabeghị result of ihe ị na-ayọ, is either you have not applied or done the right thing consistently enough to create massive results. When did it? No, once you know at the right path, it shall be well with you. You know now, ka ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ma ọ bụ nkụzigoro gboo ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju anya na ọdịnala Igbo gbasara na Igo-ofo bụ ikpe ekpere ma ọ bụ Igo-oji, send them message na WhatsApp ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri emi, send them message na WhatsApp 08057837672. I repeat
0805 78 37 672. Ka anyị kpọọ card anyị ebido na from Airtel wee kpọcha akpọ Glo. Anyị akpọ ya only 2 times. For Airtel 53 64 30 09 76 30 61 66. Let me call it for the last time. 53 64 30 09 76 30 61 66. 32 70 13 81 27 89 187. I repeat for the last time. For Glo, 32 76 13 81 27 89 187. Ya gazie. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m okwu ngọzi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu ụbọchị taa. Ma ndị nọ n'oru ma ndị nọ n'Igbo, distance abụrụ ebara ya. A sị m n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ka ara bụ ndị niile ji n'eziokwu na ezi asụsụ chighata n'ọdịnala Igbo, ka ha gbaa mbọ imezi ụzọ ha. May their sins be forgiven. May they receive power and solution to their problems. May there be upliftment and breakthrough in their lives. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazienụ. Ị na-erecha vidiyo a tụsara ya ndị ọzọ. Onye ahụ ihe nwere ike imelụ onye ọbụla ịfụrụ n'anya. Ya gazie. N'ọfọ ka ọ dịkwa echi niile bụ Thursday by 9 a.m. Ya gazienụ.